Mother Teresa served the poor and the sick, not because she had much, but because she cared deeply. Her love and compassion touched countless lives, and God blessed her mission with many generous supporters. May God give us generous hearts and provide us with what we need to feed the hungry, help the poor, and care for those in need. Amen. La Madre Teresa sirvió a los pobres y los enfermos, no porque tuviera mucho, sino porque tenía un corazón lleno de amor y compasión. Su entrega desinteresada tocó innumerables vidas y Dios bendijo su misión con muchos colaboradores generosos. Que Dios conceda corazones generosos y nos provea de lo necesario para alimentar al hambriento, ayudar al pobre y cuidar a los más necesitados. Amen. Mother Teresa jiri ndụ ya kpara ndị ogbenye na ndị ọrịa odibo. Ọ bụghị maka na o nwere ọtụtụ ihe, kama ọ bụ n'ihi na o nwere obi mmadụ. Ịhụnanya ya na obi ebere ya metụtara ọtụtụ ndị mmadụ. Chineke welu zitere ya ọtụtụ ndị nkwado. Ka Chineke nye anyị obi ebere ma nyekwa anyị ihe anyị ga-eji zụọ ndị agụụ na-agụ, nyere ndị ogbenye aka ma lekọta ndị nọ n'ọrịa. Amen. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.